ọ dị ma anyị anọgwụkwara na obi Jewish prophet osisi a na-amaghị afa ya. Ọ bụ prophet na-eji mkpaakwụkwọ na mgbọrọgwụ eme research, eme nchọpụta dị iche iche gbasara ka Chukwu ji kee ya na ihe ọ na-alụgasịrị ndị mmadụ, na ka a ga-eji wee jiri ya nyere ndị mmadụ aka na mmụọ mana ahụ isi ike mana agamniru. Prophet, anyị ekene gị. Ka ị mere? Ị kwenyere na mmụọ kere ndị Juu kere ndị Igbo, na ị na ndị Igbo na-eme ofu. Daalụ nne. Ihe gbasara chi ka anyị bịara ịma maka gị, mana tupu anyị na-aga n'iru, anyị ga-achọ ka ịkọwatụgoduru onwe anyị onye bụ prophet, Jewish prophet osisi a na-amaghị afa ya na n'Igbo. Ebee ka ọ nọ? Kedu ka iji ụwa gị na mmụọ si bido? Kedu ka isi bezie m hapụzie ihe maka ụdị ekike ikere ugbu a bụ ekike a na-afụ na Juu, ndị Juu na-eke otu a ka prophet ha si adị. Ọ bụ Israel ka isi bata? Anyị ejego mba dị iche iche, ejekwa n'obodo dị iche iche ebe a na-akpọ omimi. Na mbụ mụnwa bụ osisi a na-amara afọ Prophet Ndubuisi Odogwu, osisi a na-amara afọ na n'Igbo. Assignment m na ihe anyị ji wee bịa bụ ihe ịgba mgba megide wickedness, injustice na mmegide, na ihe a ga-eme ka ndị mmadụ debe happy, ka ihe ọma na-eme. Onye ọbụla akpọ n'ụwa nwere ihe iji kwe. And ọ bụrụ na anyị na-aga ị na-ama ihe ahụ iji pịa ụwa, emebe research, chọba ihe omimi dị na ya. Osisi a na-amara afọ bụ osisi dị omimi, a na-akpọ omimi wee na-achọ ihe omimi dị n'ụwa ka chi si mịa na ihe chi ji bụ eme na ihe chi nyere ihe ọbụla o kere eke n'ụwa, na ndị mmụọ nọ n'ime ya, ihe ọ na-asọ na ihe ọ da-asọ, na ihe a ga-eme ka e were ya wee zụọ ndụ, mee ka mmadụ dị happy. Prophet osisi a na-amaghị afa ya, ihe chi anyị kwuru tụrụ aka bụzi ịma na ọbịa so n'isiokwu anyị. Ihe esinyere ndị mmadụ ike maka ihe isi ike ka ụfọdụ na-eji agbakwu n'aka ndị na-emekwa ihe dibịa n'ime ihe mmụọ, na-eme ihe ma ndị amụma na-asị ụfọdụ dị ebe a sị na ihe karịrị ya. Mana ọka aka na ihe anyị na-aghọta, ụfọdụ na-eje ebe a jee na ndị ihe na-esiri ike jee n'ebe ụfọdụ, ma ndị na-anya anya asa na ọ bụ chi ha, onye chi ha na-eme ha. Gịnị bụ chi? Gịnị bụ onye chi? Kedu ka ị ga-esi wee kọwata nke? Mana ị ga-enye nke aka ndị ọzọ so m jụọ gị ajụjụ, ị ga-agwa anyị ịgwago na ị nọ na Emene, mana akara ekwentị a ga-eji wee weta gị na ebe ị nọ na Emene tupu anyị na-ịkọwaziala anyị ajụjụ a. Ebe anyị nọ na Emene bụ 28 Ọpandụ Ọfụnkwụbọ. Ebe isi na Abakpa, ịbatara n'Enugu si Old Park, Akpa Johnson gbadatawa Emene, irula na Old Road ka ị ga-esi bata Odo ya Emene, opposite to Hell Free Station. Irutego ọkada ọbụla ịkọrọ usoro na ọkada ọbụla isi ya buga gị na White House na nke dada Prophet osisi a na-amara afịa ga-ebute gị na White House. Ebe a ka anyị nọ. Ebe anyị na-abịa bụ ezumezu mmụọ na mmadụ. Ya obi gị ebe a bụ ezumezu mmụọ na mmadụ. Ihe mmụọ ka anyị na-eme. Ndị ị na-ajụ m ihe mmụọ kịta, mụnwa bụ mmụọ na-emekwa ihe mmụọ, na-akpọkwa omimi ịma mmụọ niile. Ya bụ research anyị na-eme. Yọtago ihe niile ke ma ha asaa mmụọ nọ n'ime ya na ihe ọ bịara ime. Then akọwakwa kịta ma nke ọma ma nke ọjọọ, anything mmụọ kịta anyị na-ama ihe omume dị na ya. Akara ekwentị 08033376944. Ị ga-ekwurịta ya ka anyị wee ike na-anụ ya ọfụma. Ị ga-akpọrọ ya akara ekwentị ahụ ọzọ. 08033376944. Ọzọ 08033376944. Esi na ihe Chukwu kere gị bịara ụwa ime bụ ka ọ dịrị ndị mmadụ mma site na ihe Chukwu kere, site na mkpaakwụkwọ na mgbọrọgwụ na herbs na nature, dịka ị na-esi ekwu ya dịka Jewish prophet. Ajụjụ jụrụ amaka because any dị correct ya. First of all, mmadụ ọbụla ga-eme ya ga-aghọta mmụọ ihe a na-akọwa. Chi bụ mmụọ. Chukwu kere n'igwe n'ụwa tinyere mmụọ n'ime mmadụ.
ekwubu okwu chi kịta ndị Igbo asị gị na chi onye dị n'izu o nwere ihe ga-eme ya ihe ọma mere ga-asị gị na chi dị mma eji na-abịa n'afa yọta na-egwu na chi na-enye na chi onye amaka kịta ana m egwuri nke mmadụ kịta asị gị na onye kwe chi ekwe iburu chi gị ndị na-eme ihe a kịta ada awọ ị ga na-ene n'anya ọfụma yes ị ga na-asị ndị a na-egbu ọ na-awọ because ọ bụrụ na otu ihe ị na-eme ihe ị na-enene ihe ị mere 1 year 2 years mee years o mere ike ibụkwa na-emekwa the same result ka ị ga na-enweta ihe a na-achọ ka ige ntị kịta chi gị nkịta bụ ige chi gị ntị o nwere ihe chi gị na-agwa gị asị na nrube isi dị mma karịa ịchụ aja ndị nzuzu o nwere ihe chi gị na-agwa gị ige ụfọdụ anọkọta ha na chi agwakwa ihe metụkwara n'obi na ọ bụ na ọ na-ege mmụọ ya ntị ihe a mere ya kịta datin na ị na-egekwa ntị o nwere some business iti etinye ego furu mana before ihe eme chi gị ahụ nọ n'ime ga-asị gị don't put this thing ihe ama nwọ na onye a mecha oge regret ya onye ọbụla kịta na-eje first of all bụgoro igegori chi gị ntị ihe a kịta ebe a ka ọ si gị nọrọ ebe a ka ị nọ because ebe ọbụla chi gị si gị nọrọ ịnọrọ ihe emebe ebe ahụ mana ewu ọnọdụ mmadụ ga-anọ tupu ọ ghọtaba ihe chi ya na-agwa ya ya na-egwuri kịta ihe ọbụla ga-eme gị kịta chi ga kịta nọ kịta buru gị ụzọ kịta asị na onye gbakarịa chi ya n'ọsọ onye buru chi ya ụzọ ọgbagbuo chi ya n'ọsọ ọgbagbuo onwe ya n'ọsọ ịgbagharịchakwa ị na-achitere ata ebe ahụ isi miscalculation na-eme ndị mmadụ ha ịghọtara onye chi gị na-agwa gị onye akịta ọ sị gị na ụwa na nwa onwe ke ndị Igbo si ya ịfụnanya na chi ya dị mma so ịfụrụ anụ onye nye na chi ya dị mma ọ dị ka o nwere ihe ọzọ mee ya ụfọdụ asị ọ bụrụ isi nne ige ntị chi gị anyị na-ege ntị kịta onye nwa bụ ihe ị ga-eji prosper ọ dị mma dịka onye amụma Jewish prophet na-eme nchọpụta gbasara ihe chi na ihe mmụọ na otu mmadụ na chi ya ga-esi wee dị na mma nakwa ọrụ gbasara ka ihe niile Chukwu kere ka ọ ga-eji wee ka ndị mmadụ ga-eji wee rite ya uru agamnihu adị ahụ isi ike adị na ihe dịgasị iche iche adị ewee ka oge ị na-apụta abịa na nke gị ịkụziere ndị mmadụ ka onye a ga-esi ghọta chi ya ụfọdụ ndị gaghị egoro ihe na-esiri ike aka wee ike ha na chi ya emekwataka chi ya ihe agabara ha na mma ịkọnet ewuti chi gị ahụ ifu na you need stress onwe gị ihe maka ejisi gị buru ụzọ ihe na-eme na ọ dị ka nsogbu Igbo nwere na o nwere ndị akpọrọ n'ọrụ fọsụrụ onwe fana ewe ndị a na-akpọrọ ọ bụ na mmụọ ewe ndị ekwesịrị ịnọ ime ihe mmụọ ewe ndị na-ekwesịrị ime ihe dibịa mmụọ ọbụla kpọọ gị na ọ bụ na mmụọ kpọọ gị mmụọ ga na-akụziri gị you need stress onwe gị tins ga-eji aka mmụọ kpọọ ga na-akwụ gị ụgwọ mmụọ kpọọ gị mana ikpe onwe gị na-akwụ onwe gị ụgwọ ị ga na-asọsa ị ga-eji eze na-ekpe ekwara ị na-etigharịzi agba egbe dị iche iche ibi na biznes ife onye nọ na ebe chi asị ya o nwere ike ọ mara ife mana ife ọ nọ bụrụ bironia gịnị akara ụka ị na-asụ onukwu aka ekosi kpata ego ebe chi ya chọrọ ka ọ nọrụ ka ọ nọ ihe debere ihe ọ ga-eji bụ ọgaranya baa o jekwara chọpụta mana ịfụla anụ onye ọbụla kịta na-anọrọ ebe ahụ ife onye ọ na-afọ osu onwe ya na-esi ọnwụ na ọgbakọ ụgbọ nọkata ọpịa isi n'okwute ọ nọkata ọpịa isi n'oche ihe a na-achara ya esiri ya ike maka na ya na chi ya dịrọ na ọ chọpụtakwa ọgba na-eje ọ ga-anachite ebe chi ya ọgbakara ike ya n'ọsọ oge niile ume amalụ ya ị ga na-eme ọ nọ n'asọ mgbe ọbụla so ihe a bụ ihe a na-eme first of ị ga-emegodi na mbụ gị na chi gị kịta ihe chi gị na-agwa gị ebe ọ si gị nọrọ ị nọrụla n'ebe a kịta ihe niile ga-abịa ebe ahụ ọ dị mma ka anyị bịaghachi maka na ihe ị na-ekwu garịrị kedu ebe ị nọ maka ịwa ajụjụ m chọrọ ịjụ gị gbasara mkpa akwụkwọ na mgbọrọgwụ na ka a ga-eji wee jiri aga n'iru mana ị ga-agwa anyị ebe ị na-anọ na ka a ga-esi wee weta gị jụọ gị ajụjụ obi ezumezu mmụọ na mmadụ bụkwa ihe mmụọ ka anyị na-eme ebe a pure with nature abịazie na that nature ahụ afịfịa herbs ihe niile ekere eke ekwu nwere 3 aspects of it enwere consumption nke ihe ndị gboo chọpụta mgbe na-ekene ndị gboo sị ha alụjụ ohi ise because no ha mere na anyị dị happy na-eri ihe na ọ research eme webatacha ya n'ụlọ bụ ihe achọpụta anyị na-eri ma ji ya ma akịdị ma fịọfịọ ma akpụ
ihe niile a bụ mmadụ chọpụtara ya wee akwadobe ya mebi ya ka esi eri ya wee chọpụta n'ụzọ ka mma mmadụ ga-esiri ọtọ ụtọ dị happy otu a ka ọ dịkwa na mgbọrọgwụ na afịfịa nwekwa dị ọda second one kịta enwezia healing aspect of it ịgwọ ya nke afịfịa ifụ kịta ma kọrị anyị ga-esi nwekwa ebe a ga-esi tinye ya ọtọ ụtọ na nri nwezi ebe nke ị ga-ejikwa wee were ya wee gwọọ ya afịfịa na dị ọda ịgwọ ya na saịdị nke nọ ọgwụ ofu afịfịa mana dị ọda saịdị akịta nọzi ịgwọ ya na ime ka mmadụ dị free na ihe niile bụ nyanya iwepụ nyanya na alụ mmadụ nke ịtọzi kịta na mbụzi kịta spiritual nke anyị ga-ewekọtakwa kịta wee chụọ amụsụ yes ofu afịfịa mana ị ga-ama ka ị ga-esi yes iwe werekwa dịso ma ofu afịfịa ebe ahụ ndị ọjọọ kịta si na akpọrọ n'ọrụ na-eji ebutecha mmụọ ọjọọ maka ajọ mmadụ kịta nwụọ ọbụla ajọ mmụọ ezigbo mmadụ nwụọ bụ ezigbo mmụọ ihe ifu ya kịta na so ihe mmụọ ka a na-eme kịta na so dozu ndị ajọ mmadụ a kịta na abụ amụkwa anụwa mmụọ akwa ajọ mmụọ ka bụ ime itukwa na-alụkwa ajọ ihe ezigbo mmadụ pakwa ka ya na-emekwa ezigbo ihe yes so data ndị a na-akpọrọ n'ọrụ maọbụ ndị a kịta na-emebicha ihe mmụọ kịta ndị agha tinyecha bens na ndụ iwere data natural kịta onye a were awụ alụ ma ofe ma ọ bụ izipụ ya ọlụ mmụọ kịta ka nkụwa alụ Igbo kịta ụwa mmụọ bụ integrity ihe na-achịdị ya ịghọta na-ekwu na eziokwu na ikpe kwụmọtọ kịta mere onye ọbụla mgbe gboo onye ọbụla echiri echi ruru ebe Igbo na-asọpụrụ abata anọ ego eji nata ji na ọkụkọ na ọnya nri kịta respect na ọ na-afụ onye asị onye kịta onye dị nsọ na-ekpikpe ziri ezi mana apụrụ tụchazie niile kịta mana ebumnobi eji tinye ya kịta bụ na onye a ga-eme justice na gị na onye asị ọ ga-ekwu ọ ga-ekpe ziri ezi den ndị a niile ịfụ a na-akpọrọ n'ọlụ a kịta bụ ịnọkọta mmadụ kịta o je welu mmadụ si na nye ụmụ nwaanyị ma ya n'afọ ime dịka nke a na-anụgasị na-ejigasịrị ha na-eme ndị mmụọ ifu mmadụ na a na-achụ ego ekidnap wepụwalụ human being onye ọbụla gburu mmadụ kịta egbugo onwe ka ihe a niile bụ aja alụ ma mechakwa ha ataba afụfụ yes onye mbọsị ọbụla mmadụ gbu mmadụ ma ọ bụ eweta nke pas onye gburu wee wetara gị isi na ị na-eme ya itinye aka na dat injustice isogo ma alụ ahụ ifu ya kịta lọọ kụwa unu akpọ kịta atụ ipreserve ana kịta imaintain justice ọfọ kịta isi n'iji kịta bụ ikpe ziri ezi na ikpe nkwụmọtọ gụnwa kịta bụzi onye na-ajọin onye ọjọọ wee mee ihe a kịta na inwe case so ihe kịta na-eme na mmụọ abụla ego iweta kịta mmụọ nke kịta ibute 1 billion 1 trillion debere monkey debere ya nkata banana oge tuzu ya ka na-ekwu na ịbata na mmụọ kịta idebere mmụọ oke ọkụkọ ebunu ma ọ bụ efi debe trillion owele ebunu ma efi maka pepa a na-eme exist ebe a ihe na-eme exist na mmụọ bụ integrity eziokwu ntọ na anị dị mma yes onye ga-abata ọ gwa gị eziokwu onye ga-abata o sevu onye a na-emegide ebido kwụ ọtọ ọ bụrụ ọ bụrụ inene ndị gboo mgbe a pụrụ na mmegide na enwe ihe zukọta kpọkọta na dubata mmụọ ga na-agba mgba megide wickedness onye abụ ya obodo dị mma otu ọ ga-esi mekịta onye ọwa ahụ amara ọghọrọ ahụ mma egbuo ya ewebụbata datị nke a kịta ka a na-akpọzi omenala ka aghọta ikpere iche na omenala na anị anị dịrị onwe ya anị dị bifo omenala abịa ihe dị na chik bụ ịma na anị kịta anị tọrọ mmadụ mana mmadụ webata chi so anị a kịta mmadụ webatara kponitere ya and ihe eji kponite ya abụrụ ka onye ha ego ọ ga-eji ebe a nkịta mee justice ndị okenye wee nọrọ kịta ka ghara inwe mmegide wee na-awụ ọkụ wite ana kedu akara ekwentị gị prọfet ka ndị ọzọ so m jụọ anyị 08033376944 08033376944 ọ dị mma ọ nọ na WhatsApp onye aka iji agha na WhatsApp ebe ezumezu mmụọ na mmadụ bụ 28 ọpandụ emena kịta ọfụ nkwụbọ emena mana ebe ọ bụ n'isi irutere nne oyi emena irutego krọs ra ọkara ọ bụ n'isi ya buga gị na White House na nke prọfet osi amara afịa dada a ga-ebu irutego
biko ị gaghị akara ekwentị gị WhatsApp nke 08033376944. anyị na-achịkọta ya ọnụ. Prophet, Jewish prophet ka ị bụ, osisi a na-amaghị afa ya. Maka na onye chọzi ịjụ gị ajụjụ a ya jụba gị ihe dị na chi. Anyị na-ekwu maka ihe dị na chi, ihe gbasara chi, na ikwugo na ka ụfọdụ ndị ọkaka na ndị na-arụ ọrụ chi ugbu a na ọ bụ ka esi na ha ghọtara ihe bụ ụfọdụ abụrụ ndị mmụọ kpọ. Ọ bụ na mmụọ kpọọ gị, ọ ga na-enye gị nri ka ị ga-esi bụrụ ọgaranya na ya, ka ị ga-esi na-akwụ ụgwọ agwụ. Oge ruo weta ya, oge ruo ịchụ ụlọ ọkpọtọ ya. ọ bụrụ ịbịa na-agba mmadụ egbuni na efi na ihe ndị ihe ọbụla ga-abụbu oge ruo mmụọ kpọọ gị ga na-akwụ gị ụgwọ ọrụ, bikos ọ ma dat mmụọ ebe a nke ebe onye na-alụ ka o si eri. Onye ọbụla chi ya kpọrọ n'ọrụ kịta, chi ya mkpọrọ ya na ihe kpọrọ ya kịta ga na-ete kialọf ọnya. Mana ndị ji akafa banye fụ na ihe a na-atọ. Mgbe gboo kịta ndị gboo nwere standard, a na-eme ya baị. Ife ị ga-afụ dị mgbe gboo onye mmụọ na-akpọ na-agba ọsọ. Yọta na-ekwu na ọ na-agba ọsọ maka ọma ihe dị n'ime mmụọ ọ ma na ịma mmebiribiri, mmụọ ga na-akụziri gị. Mana ndị a kịta abanyela kịta, the aspiration na ihe ahụ anọ n'ime amara ha na-eme, and mmụọ abịa ọbụpụ ha, anịba ọbụpụ ha. And mgbe a na-ebupụziri ya, ọ na-etigharịzi eme gburugburu na-emezi ihe niile force. And ịbata kịta ọ na-eme ihe a nkịtị fụ na the spirit adụrụ, because onye mmụọ kpọọ mmụọ na-eje ozi. Ihe ịnọ kịta bụ wuo obinie. ọkwa chi bụ mmụọ. Chi bụ mmụọ kịta. Onye ọbụla nọ n'ụwa kịta nwere aspect of Chukwu oke adị n'ime. Mana anyị na chi ahụ ga-adị na mma. Yes. Ọ bụrụ na gị na chi ga-adị mma kịta bụ ige ihe ahụ ntị merụ na mana nke bụ eziokwu bụ na onye chọzie ịma ka ya na chi ahụ ga-eji dị na mma, ya kpọọ akara ekwentị a ga-eji wekpọ. Ịma na chi mana na chi ya ịdị na mma anaghị abụ ofu ugboro. Ewe ihe onye a ga na-emeriri. Ọ bụrụ na ọ na-azụ afịa, ọ na-aga, ezinụlọ ya dị n'udo, ihe ọma na-eme. Ịma na-ewe ị na-akwu okwu si na ihe bịara ọ bụ ime ka obi anwụrị dị. Ebe ọ bụ na ị nọkwa n'obi anwụrị onye lụrụ na ọma kịta nwa ya nụba sị na chinye na chi ya dị mma. Onye ị ga-afụ ndị mmadụ chi ịba moto a, chi ya asị ya mbọ sị ka mba na ọ chọrọ ịba moto apụ ọpịarị ya. Mana ewe ihe mmadụ ga na-eme, onye bịa jụọ gị ekwuzizi ya ka ọ ga-esi ghọta ya. Kedu akara ekwentị? 08033376944. 08033376944. Ọ bụrụ na ewe ka gị ihe ji gbagwoju oge anyị na mmụọ, anyị na-ekwu maka ihe chi. Prophet, Jewish prophet, osisi amaghị aha ya na n'Imo, na ka anyị na ya na-akpara ụbọ, ọ na-agwa anyị ihe chi. Mana Jewish prophet, osisi a na-amaghị afa, na-asị gị na ịbịa na-akọwara gị, ị mara ka gị na chi gị ga-eji wee dị na mma. Ewere ụmụ ihe ọzọ ị kwesịrị ime, na-eme ya ka ọ dị na mma. Maka na ya wabịara ụwa na-eme research, mara na ewe mkpa akwụkwọ na mgbọrọgwụ ga-abụ maka nri, maka ahụ isi ike, ga-abụkwa maka ihe mmụọ, maka na o were chi dị n'ime ya, ewere mmụọ dị n'ime ya. Ị ga-enye ya akara ekwentị ọka ịchịkọnata okwu, anyị pịachizie ya. 08033376944. Ebe ihe akara ekwentị gwa anyị oge eji afụ gị na ebe ka a ga-esi wee rute obi ezumezu mmụọ na mmadụ na-emene. Obi ezumezu mmụọ na mmadụ 28 ọpandụ ọfụ Nkwụbọ. Ebe a bụ ezumezu mmụọ na mmadụ. Isiri anụ Old Park irute n'Enugu, ọ bụla ma Road Park afịa isi baa moto na-abịa mene, ibutela nna Oyemene opposite jue odo Oyemene opposite jue cross ọkada ọbụla ịnweta ya buga gị na nke White House na nke osisi a na-amara afịa Prophet Ada. Ebe a bụ obi ezumezu mmụọ na mmadụ. Isigoro Abakaliki gbadatakwa the same odo Emene full and this direction na ọkada ọbụla ịma ebe ahụ ọ ga-ebute gị na obi ezumezu mmụọ na mmadụ. So ebe a bụ okwu mmụọ na ihe a ga-eji were ihe mmụọ na ike dị na mmụọ wee mee ka mmadụ dị happy, ka mmadụ na-progress, na ihe ị ga-eme ka gị na universe dị n'udo. Because ihe na-eme na ọtụtụ mmadụ nwee peace n'ụwa, ụmụ eto n'anya udo adị, izebere ihe adị na nature, gị na nature dị n'udo. Onye nwa bụ na asị na onye akịta na chi ya na-anụrị ọgụ, onwe ebe iji afịa aja kịta mechaa were isi gị bụrụ ada ka onye je na chi ya dị mma, o nwere ihe ị ga-eme ya. Onye ga-anọ
onye a na-egbu efi na-egbu ebu a na-agba nkwụ na-enwe aṅụrị ihe ọma na-eme. ihe ọma na-eme kịta necha onye ọ na-emekwa ka ndị mmadụ da hapi maka ifụlanị ndị ọbụla ha na ji adị mma na-eme ihe ọbụla onye ọbụla ya na-eme ka ọ gasị mmadụ ebe ndị ya nso ga na-ada hapi ebube ya bụ ebube ihe ọma. ị ga-afụ data ifu na onye a na chi adị mma ị na-anya na-abụ ụmụ ya na ebe niile a kịta ị ga-ama onye a mere ihe nye na chi ya and the first of all chi mmadụ adị na mma na-aga witi ihe niile nwere ihe jikọ anị na anị ga-adịgoro mma lọ onye a ga-anọ na justice lọọ ahụ na ihe a ka m chọrọ ka onye chọzie ịma ihe gbasara lọọ a na ichi dị na ma ya kpọọ Jewish prophet. Akara ekwentị gị bụ 08033376944 ọzọ 08033376944 ndị be anyị nụ mana anyị amakwuchi ihe niile taata ewezi ka o si dọọ ya mere nna bịa gwụrụgwụrụgwụrụ sị ka ihe akara ekwentị ka unu ghara ịbịa na akpọzi m na ajụ ma ịchọọ ịkpọ gbasara ihe chi ihe mmụọ ịkpọ Jewish prophet osisi a na-amaghị afa ya ọ bụ nwa afọ Igbo be anyị mana ọ na-eme ihe mmụọ wee na-eme nchọpụta dị iche iche gbasara ka chi jikee ụwa na ka a ga-eji wee jiri ụwa wee na-eme obi abịa. Ọ sị na ihe a bịara ụwa bụ iji ihe Chukwu kere mee ka ụwa na-enwe anwụrị. Onye bịakwana ya nsị fụ na a na-enwe anwụrị, anyị bịakwa fụ na anyị wuru ụzọ wee anwụrị ọ gọọla ya ụfọ anyị wee na-enwe anwụrị wee na-asị ka anyị mụtakwa ọzọ n'aka gị. Ọ ga-adịrịrị gị na mma prọfet, ọ ga-adịrị gị na mma, udo dịrị gị.